ọkọtọ karịrị. Nke anọ nwa bụ Chinelo dịka esi wee kọwa na Chinelo bụ nwaanyị malụ mma mgbe gịnị ochie n'otu akafa na-adị. Then nke a bụ ego anyị riri mgbe ochie, ego dị iche iche. Anyị nwere ego ayọrọ, cowries. Anyị nwekwana malilas, ego igwe. Anyị nwere gịnị mkpụrụ ego Nigeria bụ Nigerian coins. Anyị nwere ibiri coins. Anyị nwere Biafran currency. Anyị nwekwana 50 kobo. Nke a bụ a woman freshing water. Nke a bụ a colonial soldier. Nke a kpọrọ nke a ọnwụ elu. Nke a bụ conspiracy. Nke a bụ gịnị Okonkwo from things fall apart. Kedu ife Okonkwo ine Okonkwo anya ifu na Okonkwo na-ewe iwe. Even isi akwụgbuo mmadụ ọ ga-akwụ maka na onye ọ na-wekọtara iwe tọde ọnụ ya eze ma na nsogbu adịgo. Kedu ife ọ na-ewere iwe? Anyị jụọ na ya sị Okonkwo gịnị bụzi ya problem? Okonkwo wee si na ndị ọcha bịa n'ala Igbo mebisi omenala ndị Igbo wee si na things have fallen go gịnị apart. Wow. So, nke anụnwa bụ gịnị onye ngwọrọ kasi from Enugu from nwa obodo ọya tụrụ ya. Nke a bụ wee zuo oke ka a kpọrọ ya. Ị na-anya taa ifu na ụwa dị ezu oke. O nwere ya bụ ogbenye ife na-akọ ebe ego ya eji wee na ndụ ya anya ma ụmụ ya. Ị na-anya ọgaranya ị na-ene na ife na-akọ ya bụ gịnị nwa. Nke a bụ onye na-apị uju. Nke a bụ onye tetela ụlọ ụtụtụ na-esetụsi onwe night straight onwe asị na ọ na-ese ụtarị. Nke a bụ ife ụkọ scarcity ka a kpọrọ ya. Nke a bụ mother and child okwu nwa ọ dị ime. Dedu nke a bụ eku na ọkụ eji agwọ ji agwọ ede mgbe gịnị mgbe ochie. Nke a bụ nke obere. Nke a bụ ikwe eji asụ gịnị akpụ. Mana kịta data ikwe enwego modern gịnị one enwezi ndị ogologo. Then nke na ụdị ebe n'ụwa nnukwu ijele. Ijele eji eje gịnị mba ndị Anambra bụ ijele masquerade ka ha na-eme gịnị afa na-eyuzu. This is ijele. Ụmụnne m ọgwụkwa ka ọra m n'ọnụ. Ndewo ndewo Igbo bụ Igbo. Unu afụgo na ozogo gbacha. Cheta na ihe ngwa gị na anyị nọ n'ogige nke ndị bekee na-akpọ museum nke dị n'Igbo Ukwu. Igbo Ukwu dị n'ime steeti Anambra steeti nke obodo Nigeria nke ọwụwa anyanwụ mba Afrịka. Ebe anyị na-ezikọ gị ihe dị iche iche ndị gboo na ndị nna nna anyị ha ji wee bie ndụ. Unu n'anya na-azụ m ọ bụ nnukwute mmọnwụ a na-akpọ ijere, mmọnwụ na-apụ apụ, ọ ihe Igbo ji wee karịsịcha ibe ha. Anyị nọ n'ala Igbo Ukwu nke ndị oyibo na-akpọ Archaeological Center, the Anambra State Museum, ebe ihe ngosipụta dị iche iche nke anyị amaghị oge o si wee bido. Onye ka ndị be anyị sị na ọ bụrụ na a na-ezikọ nwata awọ si zikọ ya ikpo mkpume maka na ụmụnna nwezuo akụ iro na asị ana. Anyị abịago ka anyị kọwara gị ihe nwere ike inyere ndụ gị aka ma ịbụ onye ukwu ma ịbụ onye nta. Ifechee n'elu fe na ana ịbata n'obodo gị ịjụ ajụjụ ihe nwere ike inyere ndụ gị aka. Sonyesiere m ike n'ihe m na-eme. Anyị nidiri nkwado ka anyị nwee ike ịchọpụta ọtụtụ ihe dị iche iche ndị Igbo ji wee bi ndụ n'oge nke ha nwa. Ndewo, aka mbụ nwanne gị bụ Maazị UC. Sonyesiere m ike n'ihe m na-eme na my YouTube page. Kwanyere m igwe ozi gị oge ọbụla m wetara ihe ozi ka ị nwee ike gegere. Igbo bụ Igbo, asị m ndewo.